Ehe. Ụmụ ibe ekene m ụnụ. Ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene ụnụ. Ọnwanne ụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru, ndị si na ala Igbo ga-adịkwa mma ọzọ, ndị si na ndozi ọdịnala Igbo dị anyị mkpa. Anyị nwa bụ ndị si na Igbo agaghị ana. Anyị masị na atụmatụ nne nna anyị ha tụtara n'ụwa agaghị abụ ihe efu. Anyị wanyị sị ka anyị mebe ndozi ọdịnala, ka anyị wee dozie ọdịnala Igbo, maka na enwerezi ebe ọzọ debere anyị. Ịma na ndị mmadụ chekwara m asụsụ osi n'eluigwe wee da. Ịma na onye ka m na-eme sometimes nna amụ ndị mmadụ che na asụsụ ha na-asụ asị n'eluigwe wee da. Asụsụ esi igbo n'eluigwe wee da, ọkwa mmadụ mere ya. Somebody created language. Pọtụ ndị be anyị na-agwa ha sọpụtara ọ dị ha ka ị nwere ike ikwu okwu otu a duto na enwere ihe ndị na Facebook nsị. Ndị mmadụ chekwara mana ekene m gị ozigbo ekene m gị. Ndị mmadụ were mobile phone gaa na Facebook na-eme visita ya, na-eme visita data ya. Mana onye a na-ekwu ihe a na isi ya kedu ka aeroplane si move a lift from up or maro. Mana ị gwara ya about how language came to be, o believe ya because na ọgụnwa kwuru ya. Had it been na-ede na Bible or na Quran, ọ ka ekwe. Now let me tell you something. Ọ bụrụ na ị gaa na West check ebe language of the West si wee bịa, ha ga-asị gị n'ọtụrụ Phoenician. Ke ya Phoenician? Gịnị Phoenician? Ị gaa na Phoenician o tụrụ gị jee Semitic. Gịnị wụ Semitic? The same Greek. Phoenician wụ Greek language, Semitic Greek language. Okay, ijukwa Semitic ka anyị na-ekwukwe anyị jekwe na Semitic. Ọsịgo ọwụ Hebrew. Okay, ejekwe na the Hebrew. Onye ha ga-eni reason ọ sị gị Afro-Asia. Afro-Asia abụrụ definition ụmụ Igbo. Ihe agara m from ebe ha bidoro asị o Phoenician. From Phoenician about to Semitic. From Semitic about to Hebrew. From Hebrew ọsịsị gị na Afro-Asia. Nwanne ihe abụrụ definition. Ihe abụrụ definition. Ọ mbọsị ọbụla ndị be anyị matara ụmụ asụsụ niile na-asụ n'ala Igbo from A to Z. From A to Z. All from that day ka ha ga-ama na ihe agwa bekee na-ebugharị achịcha a na-akpọ sọnkọt this sun god n'ọrụ ala Igbo ka o si. Ọ ya mere o ji wee fado ụlọ. Ihe mere ụka ji wee jide ụlọ bụ na ọ dị gị n'ọbara. Ọ ya ka o ji wee jidesi ụlọ ike maka ọ dị gị n'ọbara. Mana ụmụ Igbo na-ene anya ị gotere kọmputa, were kọmputa program chaa ya. Program chaa ji kọmputa wute program. For example, igoro kọmputa were kọmputa igoro XP ka o bụ bịa, o bụ XP bịa, ije wepụ the XP na-achọ ka itinye Windows 11, nwanne ọ gaghị aba. Ọ gaghị aba. Your brain is molded with a religion a na-akpọ Bible. O jigo molded, it's been molded. Ọnwụkwa na ị chọrọ imekwa the program, you have to the program through that program, a program were sie wetizie another program. That is how life work. Ị gaghị the program rie without ị gaghị emego another program. Just iwu n'elu window XP ị chọkwa itinyekwe n'enye another window vista. How can it work? Ọnwụgbeghị ike iwọkụ, ị nweghị ike iwere window vista na-etinye na window XP on top. Mba, no. You must the program one. If the program one ya iwe nweke itinye ọzọ. Simple as ABCD. Ịma na ndị be anyị na-agba asọmpi, ndị be anyị gara ebe ebe igwe egwu. Let me be honest with you. Anyị abara ebe igwe egwu. Our people should know we are not here for play. Ọ bụrụ na anyị na-ekwu maka cancer, we are serious n'ihe anyị na-eme. Because cancer na be too much. Cancer dị na ala Igbo, sọsọ ala Igbo bụ n'afọ zikwe nke Afrịka ndị isi ojii. Cancer nọ ebe aha the excess. Mana a na-ekwu cancer, ịgbagoro ndị our people are not serious in anything. That's why I don't take them serious. Our people never serious in anything. Ọ bụ mgbe ọ bụla ikwuru some nonsense enweghị isi, you see them everywhere. Oge ọ bụla ikwu if you like say nonsense na you see our people there. Just for you to know. Ichi ịma ihe ahụ na-ekwu na go to Facebook and see
ikwuo nonsense ifu everywhere but if quotes because ichi mo dị serious ị ga-ama ifu a serious person iwu know ifu a dị serious ọwụ mmadụ ya gbado ya dị serious our people are serious you got because someone na-akwụ dị serious ha kwesịrị ịma o nwere something ị ga-eme ikwuo ha kwesịrị ihe kwesịrị ime gaa deep ihe anyị kwuru get them because study na-abịa ndebe anyị ahụ ndebe anyị chere ịgụ something bụ study ịgụ something abụrụ study ịgụ something dị iche from studying something ịgụ something dị iche from studying something our people nwere ike ịfụ gị na aka ị na-eme something ọ bịa dị ọkwụrụ ede gị kama oke ibere be mmadụ ị ga-asị ya nwanne kedu ihe a na-eme ka nsoro mere ka nye aka wee mee ị ga-abịa be mmadụ ido nna dọ mgbe aka ụtọ a na-ekiri the person gịnị ka ibere ebe ahụ ime why did you came to the place at the first place ebe ọ bụ na enwere ihe ibere ime why did you come ị bịara be mmadụ kwụọ aka kpakpakpa emeghere gị ụzọ ị bịa kwụrụ na dọ gwa ya aka ị na-eme gị o nwere uru ọ bara na ibere ebe ahụ nwanne ịghọta ide na ị batara n'ụlọ ọ ị naba ebe isi pụta ọnwụ na ụnụ amarọ ihe ndị Igbo ji ata ahụhụ taa I know I can tell you mgbagodi gị sef ị gaghị ahụ ndị be anyị adịrọ serious oke si agbanye na-adịrọ serious iche ịma I will tell you how kesi agbanye na-adịrọ serious ị nwere ike ịfụ moto na moto apakịrị apak moto adịrọ mma mmadụ pụta baa na moto ka ọ start ya moto ekwe ha start otu ọzọ ịma why na moto ekwe ha start ka e mere moto okwe ha start ọ na-ekwusi na hey na moto ekwe ha start something must be wrong na-enwe ihe dị wrong moto ha start jee cheki ma batrị ọ dịkwa mma ma njin ọ dịkwa mma go and study what make the motor is not working you got to okay si agbanye dị serious okay ndị be anyị na nwere problem ha nwere problem but problem ha nwere ha ma no source all problem from fundamental source problem of source just ihe a na-afụ bụ enu igwe ndị be anyị deep something that they can never see deep they don't see deep ị na-akọwara ndị nwere ike ịkọwara ndị be anyị si ya na something mean something o cheghị na egwu mmadụ ole n'ime ụlọ ma ihe bụ amịrị kedu mmadụ ole na be anyị ma ihe bụ amịrị nke ihe a na-anyụ amịrị ọ ihe na-asị na ihe metụrụ mmadụ n'anya mmadụ ole be anyị ma ihe ọ bụ ndị be anyị na-anụ afara I can categorically tell you amaghị mmadụ ole be anyị ma ihe bụ afara amaghị mmadụ ole ndị Igbo today ma ihe bụ ọfọ amaghị mmadụ ole ndị Igbo today ma ihe eri amaghị ndị Igbo today ma ihe bụ nri amaghị ndị Igbo today ma ihe bụ ụda amaghị ndị Igbo today ma ihe bụ ada amaghị ndị Igbo today ma ihe bụ obi amaghị ndị Igbo today ma ihe bụ obi na how can you survive in this thing if you don't know all these things nwa bekee na-eme ọfụma maka e nwere ndị ma ihe bi on top na-emewe ọfụma nwa bekee anaghị ewuri anya ọkụ nke be anyị bụ ịpụta ka idote ihe onye ọbụla anya ha ahasi ona and isi ha mee anything none of them can do it isi ha mee ha agaghị eme can let me tell you something agara m I went to work today I have two sons nkasi ọrụ nchọ information mbịakwuo okwu mbịakwa atụmatụ ịnọdụbe gị na-arahụ ụra manya aka na abụ imesịa mpụta ihe ị ga-emebe anya gị ahasi ona abịaghị ebe ebe iri uru ụmụ ibe ndị ndozi ọdịnala abịaghị iri uru ihe anyị bịara bụ inye enye ọ sara aka ka anyị na-eme awele ka anyị na-eme ka ọ dịrị gị na mụ na gị na-abụ na mma ọ bụrụ onye bere ebe ime dị competition of what if I go to my house and sit down ifu m in 1 month ebuo m ibu ifu m 1 month aza na ihu m aza so ime ekpechara ọgụ because of na anyị bere ebe everyday na-ekwu okwu na-agba ndị be anyị something ọ dịghị ka anyị amaghị ya nwere ike ime anyị nwere ihe anyị na-eme personally ka ndị be anyị mara amara so ọ bụrụ ihe anyị bere ebe a just because of na onye anaghị achọ ihe anyị na-eri agụụ anaghị agụ anyị onye ọnwa m many people knows me here ebe m nọ agụụ anaghị agụ m abịara ebe ị naghị ego gị ihe m bere ebe ahụ because I know this thing I say it ama m ihe America pụtara I know what it means ama m ihe Biafra ahụ ị na-ekwusi I know what Biafra means that's why I'm not pronoun because na amara ihe ọ bụ you don't know what Biafra means you can never touch it because ị mara ihe ọ bụ da mere atụpụrụ m ụlọ ọrụ because ama m ihe m na-ekwu mụ na gị abụrụ ofu we are not the same we are not from the same place ama m ebe m si bịa I know who I am all these things I know them I never get them in any book enwetara ha n'akwụkwọ ọbụla no single book enwere ebe m nwetara ya ọ dị iche ịgụ akwụkwọ dị iche ịma ihe dị iche mmụọ dị iche mmadụ dị iche ọ dị n'ime mmadụ ihe niile
gbasara Igbo. First Igbo nation was created 14, not more than 14 villages in Igbo land. Ebe ọ bụla ịfụ more than 14 villages mana enwere wayo dị ebe ahụ. Anywhere you go to in Igbo land for more than 14 obodo 14 more than 14 is wayo of village. And aga m agụ na afa ya 14 villages enwere na Igbo. And you can see na those villages ịma na enwere obodo nwee village mana anyị na-akpọsa niile obodo. Village wụ ụmụnna, obodo wụ taa. So obodo 14, village wụ 7 ka ọ dị. Ekere ya eke. Ịnụ ha maka eri ihe a na-ekwu aka ekpe. Onye ka ndị ọjọọ bekee si lower Egypt, lower from where? Egypt bụ asụsụ Igbo because ị na-akpọ ya in a Greek way. Even ancient Greek bụ ndị isi ojii, ancient Romans bụ ndị isi ojii. All this place na-akpọ Europe here is a new place. Europe were a new place. Kemgbe Europe dey no exist. But ndị be anyị na-calculate this as history. Ha na-ebido from this thing as history. Ọ bụghịkwa history bụ ihe ụmụ Igbo. Because nwa bekee is a human being. He must write his own way into the system. So ị gazie ebido that place. Ị gazie nkwụzie something. Ị na-challenge because ị ga-challenge because you have been molded with the philosophy of nwa bekee. So even though ị na-shout every day, hedi nwa bekee, hedi nwa bekee, hedi nwa bekee, ị mara ihe ị na-akọ. Shouting na-akpọ nwa bekee iyi akọgari. You don't know what you are saying. Because to start with, that Bible ahụ ji ebe ahụ, ọ ya bụ primary source. Bible nwere two types. E nwere mythology, nwee allegory. Mythology for theology, allegory for echelons. Ndị nze na ọzọ. Ị mụtabeghị mythology, ị wee na-akọ akụkọ maka allegory. Ị ga-amatagodi mythology of it, maragodi nke nta akara ya before ị wee mụtazie the allegory meaning ya. So we go stubbornness na ya anyị so stubbornness is arrogance is ignorance is death. Simple as ABCD. Otu aka ọ dị. So maka ndị mmadụ ema mpụta sị why not Biafra IPOB ụmụ Igbo mgbe ọ bụla ị na-anụghọ m kwuru datịrị ọ because of na o nwere ihe ndị mmadụ na-eme na-adịrọ mma gbasara that name and ndị mmadụ amaghị ihe that name. That is the problem. Ha dịd bi na ịma ihe dị name pụtara ị gaghị enwe nsogbu ọ because ị maghị ihe name apụta. That is your problem in the first place. Mmadụ ga-anọkọta nnọọ ị na-ezu oche ị na-agba ama na-eme ihe niile sịrị bụ nwa Chukwu. Kedu ebe ọ na-eme? Ka anyị werezie nọ literal ka anyị ke na mythology of literally of the religion. Mmadụ na-ezu ochi na-agba ama sị a ga-eje n'igwe. Ihe ndị ụka na-eme, ndị ụka na-ezu ochi na-agba ama sị a ga-eje n'igwe. How can you? That is exactly how people, what are people doing? Ọ ihe ndị be anyị na-eme. Ihe niile e nwere n'ala Igbo nwere ihe ọ pụtara. Gịnị wụ ndị ochi? Mmadụ one n'ime ụlọ ga-agwa m ihe wụ ndị ochi. Ị ga-asị na ọ na-ete mmanya. Kedu ihe o ji wee wụ ndị ochi? Gịnị wụ ochi? Gịnị wụ ochi? Ọ bụrụ Jos na dị ochi onye na-ete mmanya. Kedu ihe wụ ochi? Kedu ihe wụ ochi? Ụmụ Igbo ndozi ọdịnala ganarị ụlọ 500 years time ụlọ ga-afụkwa ya again. If ndozi ọdịnala escape you now 500 years time mmadụ one n'ime ụlọ ga-agwagodi m kedu ihe wụ ochi. Dị ochi na-ete mmanya, kedu ihe wụ ochi? Go and know. Mbọsị ịmara ihe wụ ochi, ịmara ihe m na-akọ. Ịmara ihe wụ ochi, ịmara na Latin language and Greek language is nothing but Igbo atụgharịrị isi. N'ọbụ Igbo atụgharị ya isi because this is language. Language is typology. Language is nothing but typology. Kedu ihe ịmanwụ typology? You don't know. Mgbata nkwụ echi ị challenge m. Enweghị m ike challenge bụ pilot maka amaghị m anya plane. I can never challenge a pilot maka amaghị m anya pilot na anya ọdịna ma ebe ọ dị ka o si anya. Ọ sịkwanụ m bịa nọdụ ebe a nọdụ m ihe ọ bụla ọ gwara m eme m maka ọ pilot amaghị m anya plane ya nwa m anya. Ọtụ ndị be anyị isi anọdụ ebe ọjọọ gị nwaanyị adị mma polisi adị mma kọtụma ọjọọ gị nwaanyị ga-eji anọ ebe a ị ma anya plane mba ị ga-anya m plane mba. What is the problem? Onye ọbụla chọrọ ime ọdịnala, onye ọbụla chọrọ ime ọdịnala. Yes, anyị ma we love our own. We love our own. Our ancestors, we love them.
mana mara na-enweghị dị iche na ichie na ancestor, they are not the same. Anybody can be an ancestor, but anybody cannot be ichie. Onye ọbụla nwere ike iwe ancestor, mana onye ọbụla agaghị abụ ichie. Maka ndị be anyị ma ọ naghị afịa ahụ eche na ancestor sent, maka ha naghị anụ Igbo. Ancestor abụrụkwa sent o, maka ọ naghị afịa ahụ akọba. So ụmụ Igbo, ihe anyị ji wee bido okwu anyị na kansa bụ na dis kansa na ịma na mgbe anyị na-ekwu na ndozi ọdịnala bụ ihe mmụọ ana Igbo, ọ bụ ihe mmụọ ana Igbo because mmụọ anaghị anwụ anwụ, energy never dies, ama mgbe ọ nọkwa, but the body will be decay. The body agaghị anwụ, the body ga-anwụ, energy agaghị anwụ. So ọ bụrụ na ị na-eme those things, anaghị akata ya na ọjị, anaghị akpụta ya na kaikai, o nwere ihe ị ga-eme ị na-eme, the information is in your DNA, the information will come because ọ dị mma nọkwa ị na-asị na ọnwụ na nọkwa dị ọ dị same mpaga ha iche na ọnwụ na ọgwa ya nọkwa ihe because na anaghị anụ Igbo. Ọ bụrụ na ị na-anụ Igbo, ọ bụrụ na ị na-anụ Igbo, ọ bụrụ na ị na-anụ Igbo, ị ga-ama na ọnwụ nna gị nọ ebe a. Mana ndị be anyị anaghị anụ Igbo. Ihe a na-anụ bụ Igbo 1900, Igbo British, Igbo translation of English in Igbo, ọ ihe ọ na-asụ, and this thing ka ọ ga-ejikọba na challenge Igbo. Ọkwa dịsi British English ka ọ na-asụ, ntụọrụ Igbo ọ sị m mba na ọ bụrụ ya. O jee na Google o paste something wetara m sị m nọ ya ka ọ pụtara. Google ma mgbe edere mba, ime onye dere mba, ị na ebe a nọ de mba, then why do you tell me na ihe awụrụ Igbo? Ka ihe iji gwazie m na ọ bụ destiny bụ the meaning of Igbo, na ọ bụrụ na ọ bụrụ nke a na-ekwu na ọ bụ nke ahụ na Google bịa. How do you know? Mma bụ onye Igbo na ihe anyị na-akpọ ihe a na Igbo, enwere ihe anyị na-akpọ ihe ọbụla anyị na-akpọ onwere, because our own language is based on observation. That's why you don't know language. Ọ dị n'elu dị n'ala. Nkwụ enu nke ọ ga-eji akpọ ya nkwụ enu. Ngwọ bụ nwaanyị, nkwụ bụ nwoke. Nkwụ dị n'elu, ngwọ dị n'ala. Ihe na-abụ ka ọ bụ, mana ndị be anyị amara na this thing will signify something, na nkwụ na ngwọ signify something. Enwego mbọsị na-anụ ka a na-ekwu ngwọ elu, ịnụga na ngwọ elu before na-abụrụ nkwụ elu. Ụnụ ọnụgharị ka mmadụ si ngwọ elu before na-abụrụ nkwụ elu? Mba. So ị ga-aghọtago dị Igbo ka ngwa ụnụ bụ ihe bụ diochi. Diochi bụ discovery, a discovery. N'elu ka ọ nọ ya ka sị na diochi anaghị ekwuchi ihe ọ fụrụ n'elu maka mgbe ọzọ. Nchi bụ onye mkpụmkpụ, nwanchi onye nọ n'ala, oshigbu elu n'elu. Kedu ihe bụ dios na Latin? Kedu ihe bụ deus na French? Ọkwa diochi, onye nọ n'elu n'afọ ihe niile anya, ọ bụrụ ya bụ dios. Ọkwa ya bụ Chukwu ndị bekee. Ọkwa diochi bụ onye nọ n'elu. Kwa anyị na-akwụkwọ anyị maọbụ before we know about this, onye nọ n'elu n'afọ everything, we personify them as diochi, ndị na-ete mmanya, ha nọ n'elu n'afọ onye ọbụla nọ n'ala. Ntu na-enwe ihe wụ Latin, enwe ihe wụ Spanish language, ihe awụ Igbo emere baptizim n'ụlọ ajụ. Gịnị wụ dios? Dios bụ Chukwu ndị nwa bekee. Chukwu na Spanish language, Deus na French is the same thing, is diochi. Diochi meaniri onye nọ n'elu n'afọ ihe nna anya. Onye ka a na-asị na diochi anaghị ekwuchi ihe ọfụ n'elu. Nchi bụ onye nọ n'ala, onye mkpụmkpụ, nwanchi ọ ihe ọ bụ. So we give something based on observation. Nwa bekee werezie diochi ochi wee mee dios, master. Dios ọ ya Chukwu ndị ọcha. But ngwa gị na Deuteronomy kwuru ya, ị gaghị ekwe, maka ọ dịrọ na akwụkwọ nwa bekee, ọ dịrọ na Google, ị gaghị afịa na Google. So ị ma ha na dios bụ diochi. Nọ ya ka ndị panya na ndị mgbe ọbụla na Spanish bụ say dios, or Latin say deus or devil. Ị ma ha sị na the same thing ka a na-ekwu, ha wepụrụ the s na French because all of them is Latin. Na French is deus. Ndị Latin wepụ ya tie odeu ka ọ wee gbaghara ya ndị mmadụ anya.
enwere ihe language is nothing. Language abụrụ eziokwu. We give them based on observation because ọ bụrụ real. So it's just to control energy, to control wave. Then you created this thing in your brain. Once you use the letter magic, you being the force, then you control the energy. All go and I control all those things. When you hear the about that language will just nonsense. All inside your brain, everything happen. Everything happens in your brain. Not about language you say. But remember I check those things because all English, because all Latin, because all French. No, not true. Ihe bụ eziokwu ihe na-eme inside your brain. What is happening inside your brain? That is real. Ọ bụrụ nke na-eme nke a gwara gị what they say. Mgbe nsị gị na America bụ Igbo, ọ bụrụ because of what they say. Go to your Google and say what is America? Or she got Discovery Land. Discovery Land or you have an English. Discovery Land of a definition. A new land, a new word. A new word of a definition in English. Imagine a word. America, definition of America, new word. New word, a definition. Never economy. New word, a definition. Where? How can you go and Google it? Go to Google and say American meaning or second new word. New word. Okay? Asị gị na Christopher Columbus discovered ọ mmadụ anọrọ ebe ahụ mgbe a jere when they went there ọ ndị mmadụ anọrọ ya mana ndị Igbo si na-anyụ amịrị ndị Igbo si na ihe na-amị amị mba nke ha abụrụ ya mba ọ ga-eje kpọrọ m ofu onye nkịtị from somewhere si abịa gọ ga-afụrụ ihe ndị a na-akọ yes because ị mara ihe a na-akọ because ihe na-amara ihe a na-akọ ha dịghị bi na ndị be anyị ma ihe a na-aka ya gaghị ebe anyị nọ ebe anyị nọta ebe anyị nọ today because of ignorance enwere nobody is doing you anything. Onye ọbụla kwuru na ha emekwa nke a ruo na ahụ aka m na-ebuke ya anya. Nobody is doing you anything. Ignorance is a disease. Ignorance is a disease. So mgbe ọbụla ị nụrụ about ihe ji wee kpọọ gị ndị Igbo abụrụ tribe. Igbo abụrụ tribe. Igbo bụ the beginners, ndị mbụ, because ihe niile nwere mbido. Ichere hụta mbido enweghị mbido ọ ihe unu chetara. Do you think that this life don't have beginning? No nwere ebe obido. No everything just appear. Ọ ihe unu chetara. Mba, life is a process. Life will process. So nwere mgbe just na ihe niile si n'enye Igbo wee da. Enwere ihe si n'enye Igbo wee da ebe a. Nothing fall from heaven. Everything has been created. Ndị Igbo si oke ka nje na ndị na-agwọ ọgwụ n'ala Igbo. Ọ sị gị na ogbugbu. Gịnị bụ ogbugbu? Ndị Igbo si unu na-egwu mmiri adị, ị na-egwu mmiri. Kedu ihe bụ igwu mmiri? Njụọ gị na-esiri na-amagharị na mmiri pịa ya bụ igwu mmiri, ọ bụrụ ya bụ igwu mmiri. Something more than that. There is something more than igwu. That is ime ụta. Enwere ihe ọzọ. All symbolizes something. Ogwugwu pụtara something. Mmadụ igwu mmiri. O nwere ihe ọ pụtara. Ọ bụrụ just na egwu mmiri. No. Ọ bụrụ na ị mara ihe ha pụtara, ị marazi ihe a na-akpọ eze nwaanyị, wee mara ihe na-akpọ mmeri, mana mmeri bụ mmiri. A na-ekwu maka energy in the sea. This energy can give you electricity. But no, ị na-eje ebe ahụ ịtụọ ọjị, ịtụọ ọkụkọ. Because this energy is passive. Energy ahụ passive ka ọ passive. Ọ bụrụ nje, ọ bụrụ mma. Ja ka eji akpụ ya Virgin Mary. Onye ka eji akpụ ya Holy, ka ndị si Holy Spirit, ndị ụka si Holy Spirit. You got to go because all passive, all pure. Almost in Gima, but the set, but the Christ. So you go that place, you open the power ahụ eme. Don't go aga you maka your maka power. So ogwugwu abụrụ ya ahụ na-eche. Ogwugwu abụrụ arụsị. Arụsị bụ elemental force. Is everything together, joined together. Arụsị nkwọbiri ka akpọbierie. Ụzọ arụsị pụta. Ọ ya bụ afara. Afa n'ọra. Afa nya n'ọra. Ọ ya bụ afara. Maka na afa bụ sun god. Afara bụ sun god. All divinity of the sun. Ọ ya ka ndị ụwa na worship. Divinity of the sun. Ya ka onye ọbụla na worship. Ọ ya ka ndị Igbo kpọrọ afara. Afa ọra. Maka ọra bụ sun. Then afa bụ divinity. Ọ ihe ọ bụ. Nothing more, nothing else. Nothing more, nothing else.
because obi bụ ihe ji ndụ and obi bụ ihe ji ana. Onye ka eji akpọ nwoke obi. Nwoke obi aha bụ na personify of the mama ụtụtụ, the mother of the rising sun. Ihe eji akpọ ala Igbo or Biafra rising sun because of Obi Afara is a temple. Obi Afara is a temple. When you hear about Memphis, Obi Afara ka a na-ekwu maka ya. Obi Afara, Afara with two things. Afa divinity represents Elo, which is ndị ụmụ Gentiles is your El. All nyawa with divinity nyawa ka represent reset because of knowledge. Onye ka sị na ọ tara knowledge, o riri mkpụrụ osisi tree of life, that is knowledge, that is divinity. Then ọra ụra ha wepụziri afa ahụ tieziera onye hụzara anyị na afọ n'Egypt today. Ọ afara ewepụzie edera because ọ wayo ka a na-eme ihe. Ewepụzie edera tinyezie ewepụzie afa tinyeziera. Ewepụ divinity replace it with L, but L is divinity. L with divinity, mana ha wepụrụ the afa tinyezie L. Isis bụ obi because onyanwa bụ the personification of the body. Nwanne obi gị kwụsị nwụọ. And the number 7 of your ribs gara n'ara gị na chest ebe ọ gara ọya Ethiopia. All number 7, and 7 is the number of Afara. That is what they call Osiri, ebe Osiri pụta. Because this thing is based on interview. Cherekwelo ịma na ihe na-eme, there is different things here. These people are writing this history based on interview, not based on concept. I hear now about concept. Hama is writing based on interview because us Asia, where did this Afar came from? This Afara came from divinity of the sun, sun god. Where did you get it from? I will say no siri ebe dị otu apụta. Ha detuo series wepụzie our own so that ka ọ dị iche from our own. Kpụzie o series. Okay, anyị na-ekwu maka mama ụtụtụ. Ha na-asị anyị kedu ebe o si pụta. I say no n'isi isi no ya bụ the source of it. Ha si ọwụ ICC so that they will make it different, so that go and call your own. This is typology. Or you can appeal typology. Go and Google typology and know what is typology, because maybe have been made unnecessary argument. You got that? So when you hear about Heru, it's Oru. Oru is a servant. Servant. Ndị na-ekwu maka akara, the principle of future. Iru. Then ya wee rụọ iru mmọnwụ. Ebe a na-akpọ iru nsọ ala na Jerusalem. Ruo ofu na Memphis, the rising sun, which is the Obi Afara. That is the land of the rising sun. Obi Afara, we build it. The temple there. That is why the choosing people, the choosing people is the name in Memphis, not the baptism name. You see, Ebahin go today because number 4 out of the 12 is the Judah. Why do they choose Judah for Judaism? You have to know that. Ị kwesịrị ịma why Judah ji wee rụ Judaism. Ọsọsọ ya bụ onye amụrụ. Ọsọsọ Judah ka amụrụ na the 12th tribe. Why Judah? You have to know what is number 4. Ị ga-ama ihe wụ number 4 in this human body. Ị ga-ama ihe wụ number 4 because there is 12 ribs. There is 24 ribs. 12 here, 12 here. So 12 mmadụ, 12 mmụọ. You got to go na ahụ ka ọ dị. Then number 4, kedu ihe ọ bụ? That is represent Judah. Eke na orie na afọ na nkwụ. And if you go to your heart, there is 4 chambers in your heart. Heart gị ji arụ ọrụ. There is 4 different chambers n'ime obi gị ebe ahụ. Why o ji wee rụ Judah? Tribe of Judah. Why? Why the tribe of Judah? Why? But ọ bụrụ sọsọ Judah ka a mụrụ. Why tribe of Judah?
neutron. That is what gave birth to all the whole tribe. Adam, Judah, Oda, what is the also? So because in na this thing in social order, there is a mythology. There is a myth in this thing. You know about myth, you know about mythology, you don't know about the echelon. You know allegory. You have allegory. All these things are allegory and mythology. Because mgbe ị ga-eje buru chatin gụcha ya ịpụta ihe ekọrọ nonsens buru flag bagharịba. O nwere ebe ahụ ihe ahụ ị na-akpọ afọ ahụ because achọghị m ị na-ekwu ịgbara ndị a nwee ọha ndị a nwe ihe anyị ji ekwu okwu a ikwuchi ike ha agbanyụọ distri ndị mmadụ aba na akụkọ ịghọtago. So e mere anaghị m ala ike ikwu those things. Ọ bụrụ na mmadụ amara those things not because of na achọghị m ị na-ekwu icheke na that name that obi afara ahụ all 5 letters ka o bụ and ISIS ra and L gwa 5 letters ka o bụ ịghọtago. So ihe ahụ ọwụ magic ịghọtago ise magic all magic ka ọ bụ. So that changing is magic is twisted in the brain is a twisted. So a twist amam ko ndị mama about magic ebe ọ bụ na enwe ndị mama magical power you matter how you control energy through visualization you know. So you have conscious or something about consciousness ọ na ịma about magic how people control people's visual you got to bara ihe that changing ihe ahụ pụtara changing names nwere ihe o mere ọ na moto gị na-agba ị na-anya moto aka ndị na ịga n'obodo na-anya aka ịga n'aka ebe ahụ ọ naghị adịghị ahụ mma. So you have been programmed with right na-ede ihe aka ndị asịzie gị dee ya aka ebe ọ gaghị ekwe gị ọdịde. So onye ọ bụ those twisted languages twist remove all those new letters from this letter if you want to be somebody because ha add letters n'ime Greek add s ndị Gentile add j ndị Latin add nke ha so onye ọbụla adịcha word n'ime all from us ka a na-amụrụ. So unu use na because of today's present we not justify who you are as a person no because we fucked up. Mana ndị be anyị ekwe na afọ ọ bụ ndị be anyị ekwere ndị be anyị don't accept ndị be anyị kwuru na na-emegbu ha emegbu they hate us hate you for what? Who are you? Gịnị ka anyị hate you for? Enwe ihe ji ga-eme onye ka ịbụ hating you for what? Mmadụ mere mistake mmadụ amara ihe ọ na-eme kama ọ ga-asị na ya ma ihe a na-eme let me go and ka ndị chọọ ka m ga-esi wee mara ihe m na-eme ọsị a na-ehe eti ya kpọrọ m asị a na-egbu m a na-eme m nka nna nwanne ọ bụrụ ya ijere maachị n'uzuo maachị nwanne jee chọọ ihe ị ga-eme ka ị bịa maachị ọzọ mere ihe maachị iluzuru maachị go and prepare for next match ụmụ ibe pump and play. So ịchọkwa ịchọ ibesi akwa ịsọ isi na anị nwụọ nothing will change. Ibesi akwa ịsọ isi na anị nothing will ever change unless you change it. So nothing will change unless you change it. And how do you change it? Change the way of thinking. Change your way of thinking, everything changes. Simple as ABCD. So first of all ị ga-ebido godi maragodi na this cancer project is a project for ndị Igbo ka ewepụta afa ndị Igbo n'ụwa niile ka ọ gharazi ịbụ ihe eji ama akaja na Facebook ihe eji aka ọrụ na-ekwugheri ejighị mara anyị ejighị ihe amara anyị o ndị na-akọtu na Facebook. So ọ ka mma na anyị nwere something anyị na-eme focus channel your mind towards something positive. Channel your mind towards something positive. Something positive will begin to happen to you. This project is a blessing to every Igbo man on this earth. Or a blessing God to every Igbo man. Maka asị na aka na-enye enye ga-anara ngozi ga-adịrị aka na-enye enye karịa aka na-anara. Or a project ga-ewepụta afa ndị Igbo forever and ever. During the time of this type of time. Ndị be anyị ga-anọ somewhere ekwugheri jụ na Facebook na akọ nonsense. Look at Facebook, opportunity for us. Opportunity for us, the highest opportunity. We are the largest on Facebook. Kedu ihe anyị ji eme? Ebe ọ bụla anyị fụrụ ozu mmadụ nwụrụ anwụ, anyị bịara Facebook tinye ndị egbuwara isi, ndị dara n'ala, ndị nọ n'elu, na-emegheri, ndị apịawara isi apịawa. Itinye datin after ka itinye datin na Facebook, what happened? What is next? Ịmakwa na ọ bụ mmadụ bịa na village ụnụ na let me give you example. Mmadụ bịa na village ụlọ gbuo mmadụ ọ
ọnwụ na ị were that person je gosi your people ma ihe o mean psychologically o tinyego fear inside others. That thing etinyego fear in you and you can never respond. The best way ọnwụ na mmadụ gbuo gị zuo ebe imekwere ka mmadụ mara na o gburu gị gachiga azụ igbuo the person ewepụta ya so public afọ ya. All strategy to put fear into people. Onye egosi na public bụ onye fear ga-aba n'ime. Onye egosi na public fear agaghị abịa n'ime because onye karịrị mmadụ na ife karịrị ya na mmụọ. Unu amụrụ, you don't know psychology. Ị mara about psychology. Onye karịrị mmadụ na ife karịrị ya na mmụọ. Ihe ọsọkwa gị ọ Facebook ị nwere ike nọ n'okpuru bed na dedegị. Yes, you can write from everywhere. Pụta public na go and say it public. Ihe anyị na-ekwu na Facebook pụta n'iro ga-abụ ya. You want to get the next one, next time. So ụmụ ibe ihe nna-achọ ịbụ ụlọ bụ na anyị nwa n'ebe ahụ ndị ndozi ọdịnala anyị chọrọ ụlọ eme gogo something ịghọtago anyị chọrọ eme gogo ihe anyị na-eme bụ ihe anyị nwa na onwe anyị bụ mmụọ na-afụ anyị anya mmụọ bụ ịgbara njere na anaghị afụ mmụọ anyị mmadụ bụ mmụọ mana enwere ihe ị ga-eme ime mmụọ aha nọ n'ime gị apụta fisikal because mmụọ niile nwere arụ. Mmụọ enwere ike work with that body. It's impossible. Mmụọ can never work with that body. So onye ọbụla na-asị gị na ya jikwa eme nka mee nka ọ bụ mmụọ onye ahụ na-eme that thing. You can manipulate force, elemental force, yes, but you must need a body. You need the telephone, you need the man to remote to control the television. You need the remote. You need remote. You need the living element. And you are the living element. So I'm going to control that thing. Egburu mmadụ egbuo, enyere mmadụ poison, enyere mmadụ ihe ọ bụ human being na-eme ihe. Don't let them fool you anymore. Ndị ndozi ọdịnala abịago. No more fooling for our people. Human being does all everything. Anyị nwa bụ ndị ahụ. The rich man, the ignorant rich is human being. The poor is the animals. And we use them as sacrifice. Kill them unnecessarily. Unfortunately, this is the people, conscious ones, who depend on us for the development of their mind. Because ha nwere anya. Enwe ha anya, anya na-send the information to inner conscious. This is awakening. Anya is awakening. Then the inner conscious is conscious. Then nke ahụ consciousness. Now you are conscious. Have consciousness. Animal is conscious, but other are working like you, and it's your responsibility. Because if you go nkịta train before, if you go nkịta azụrụ azụ ka o si eme, ọ ga-aga jee jide mmadụ onye nwere ihe o mere, o jee jide dọkpụtara ya onye nwe ya. That is ihe ọ na-agwa gị bụ na next life nkịta na-agbagote. Next life nkịta na-arịgote. Ya anyị ga-emesịkpa anyị were ha mmadụ ga na-ajụ m ka ihe adịghị mma iji anụmanụ achụ aja. Njụọ ya sị ya kee ihe o ji dị mma iji anụmanụ achụ aja. Gogodi m, can you tell me why you need animal for sacrifice? Achọrọ m ịma. Gogodi m, I want to know because mụ amara. Gwa m, all of us emechago this mistake when we are mgbe ị nọ n'ihe ụlọ ụwa ịmara ihe a na-akụ. Of course ihere ememe gị onye most of us emesịa na ya ịghọtago. But life is a process. Mana mgbe ọ bụla ị mere accept na ị mere mistake, all these things goes away. You got to go because iche na ebe ahụ ka ụzọ dị. Ọ dị ka mmadụ onye jere ụka for 50 years, ọ dị 51 years, jee ụka for 50 years. Mgbe ọsọ mataziri na ụka na-egwu wayo wutebe mba. Ihe ị nidiri ime bụ gachighị azụ ga stọdịa ihe eji egwu wayo. So ụmụ ibe ga-eti stọdịa ndị agha na-eme datin before ị ga-ebugo ụzọ rijet ya ka ị nwee ike ịghọta ya. Because ọ bụrụ na rijet ị gaghị aghọta nwunye irijet ya emeje stọd ya ịghọtazie ebe ndị a game a na-epule. So ihe o ji wee dị mkpa na anyị ga-eme ndozi ọdịnala obodo during our lifetime as a younger generation. Most of ndị Igbo dịkwa below 30 years ka mọkwụ na-agba. Most of ndị Igbo dị below 30 years, majority, if I'm not lying, maybe 70% of them. So ọ bụrụ na this generation
enwere something concrete, enwere concept of life, ha bago na akụkọ maka ihe maka ya akụziri nwa gị ihe ịma ị ga-akụziri nwa gị. And the worst thing bụ na spam ị na-anyụ is the information in you are going to pass through to your children. Ọ bụrụ na ị bụ okooko ụmụ ibe, because ọ ihe maka ị na-erekọd na your system, ihe maka ị na-erekọd na your system. Ọ bụrụ na ị bụ okooko nwanne, your system information is okooko. Ị gaghị agba amụ, o nwere ike by God grace ị nwere ike mụọ onye ma ihe, ma normally scientific proof ị ga-amụ okooko normally. Ọchọkwa were ya were 1 million jụọ ya na akwụkwọ ego nara n'iyi ka ọ bụ inyesie 1 million oje ebe ahụ ọba akọt, ịkwụsịara ya ụgwọ ruo ebe ahụ ọba akọt, inwezikwe nnukwu ego ojesie pụta were ego na-ebughe na-ebugharị ya, were ego na-ebugharị ya. Ọ kịta ka ị nidiri infọmeshọn and enwere infọmeshọn na-akarị nke ndị ndozi ọdịnala fọ kịta ya ndị iwetara nke sọpasịrị anyị achịnye aka elu anyị soro gị na-eje inwe nke sọpaziri ndozi ọdịnala we follow you, but for the moment ndozi ọdịnala karịa lead with information for the moment, mana onye anyị fụkwa na onye ka anyị mma we follow. Ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe, enwere ihe dị n'ime ya. You must suppress and balance your ego, balance the force, don't let your ego rule you. Ọ nọ nso why nọ nso? Ọ bụrụ ọmụma ọ mmụọ nọ n'ime m na-ekwu, ọkwa mmụọ ahụ nọ n'ime gị, ọkwa mmụọ nzọpụta chọrọ ịzọpụta anyị na nsogbu anyị. Ejighị gara gara atụ moto, ejighị ikwe gara gara anyị atụ moto. Nwanne onye nwere ego moto na-atụ moto. Ejighị ikwe ike anya plen, ọkwasọ pilot n'anya ya maka adịghị ama ama ọnụcha gwara oposi, ma a na-ekwu ya otu ọ dịka ihe m ji ekwu ihe m ji wepụta oge m wee were chụọrọ ndị Igbo aja sọsọ na esi m na ezinụlọ Ezeala Ogberuru. Enwere ebe a na-akpọ ama afara, nwee ebe a na-akpọ ama igwe. Nwanne amasị m ihe niile apụtara, amasị m ihe niile dị n'ala Igbo gbasara Igbo, ancient Igbo, ụkwa ha Igbo nne 1900 ekere gba bekee ekere. Ihe gbasara odu Igbo I know it very well. Ama m ihe gbasara ọgwụ a na-ekwu ekwu I know it very well. Ama na ya ihe eji eme ụmụazị obi aṅụrị, mana ndị be anyị wereziri ya mgbe emere biznes. Ịma na money is not good, so ewerezie ọgbara biznes with nonsense ka ihe ọrizọt. Ịba biznes with nonsense ọrizọt otu nonsense. Anyị were ihe eji egwu ihe eji eme ụmụazị a ga-akpọ ụmụazị ya mụ na tieta were emere biznes. Anyị werezie na-egwu ndị be anyị ojoro, ime aka ụta mmadụ ada na chọọchị, ime aka ụta mmadụ ada, ime aka ụta mmadụ ada ọsịọ pastọ God has called me. Because ị nwere infọmeshọn eji eme ndị mmadụ obi aṅụrị, eji eme kọnsat, infọmeshọn eji eme kọnsat, ịtọnzi eto biznes oru echi ọsọ n'ọnwa bekee. Ha many churches in Europe ka i jere ebe ahụ eme aka ụta mmadụ na eme aka ụta mmadụ na ọsọ n'Afrịka ka e nwere chọọchị, ọsọ n'Afrịka ka e nwere chọọchị ụmụ ibe. Kedu ihe ebe ị ga-eji were chọọchị a wee na-eri ụmụnne gị ojoro? Why? Because the mind is possessed. The mind is possessed. The desire. Ọ na-anya plan. Ngwa negodo anya. If onye chọrọ ịma na mind na possessed, negodo anya na o nwetara the money ka ihe izi ọzọ private jet. Ekwentị onye asị man of God na ihe izi ọzọ private jet. Ịma na onye a nwere sexual desire. Ọ bụrụ na ọ bụrụ na onye a nwere sexual desire, that money o nwetara ọ ga-eji wee chọọ ndị ogbenye zụọ ha. Building a congregation adịrọ bad. Ọ bụrụ bad thing when you were the money for your personal desire. That is the evil there. That is the evil there. Ọ bụrụ about congregation, onye ọbụla ga-eme ihe ọ chọrọ. Onye mmiri fụrụ okwu ya ka ọ na-eri. So mana ọwụ ihe o jizi ego ahụ wee mee bụ the problem. Kịta anụ ma anyị na ha aga na ụmụnne anyị na-anwụ na cancer. We have their number here. Anyị na-eji visit ha, we are going to visit them, all of them. Anyị na-aga visit ha niile, we will bring the pictures here on Facebook and the video and record, so ị ga-afụ n'anya gị. Ifu na ala Igbo ndị nwere cancer ka nkụ ha nwere ego eji nwere nobody is taking care of them. Ndị liver cancer, ndị cancer ma ndị cancer ara. Na ala Igbo nke anyị ejebeghị dị outside n'Igbo land. No money, no hospital. Ha nwere ego plan.
ha ji eje ala bekee, ha enwere ego ụlọ ọgwụ. Anyị gwa wee sị ndị ndozi ọdịnala must champion destiny fụ na these people na ha nwere happiness in their life. Tinye obi, tinye happiness, ahụ dị gị na ị nwere ahụ isi ike, ị nọ n'ala bekee iji foreign passport, ehe, nsogbu adịrọ. Ịpụta n'ụtụ ịkparịcha nwa bekee with passport ya, ọkwa ya pride with passport, ọ na-abụghị passport ahụ pride ga anwụ. Ịkpa passport, foreign passport, ịchọ ije America, ịchọ ije England, nsogbu adịrọ. Ikwusie nonsense, there is somebody in your village arụ adịrọ. Mụnwa na onwe m bịazie gwa gị na enwere onye arụ adịrọ, ime anya ka ịnụ, ime ntị ka ịnụ ya, ma anya ka ịfụ ya. Isi m ịma ihe na Jọọchị, isi m Jọọchị ya. Enwere ihe edere na Bible about Solomon and the prostitute, na 2 prostitute bịara nke Solomon, si na n'abalị ha na-arahụ ụra, nwa ofu onye anwụ na onye nke ọzọ dinara ya n'elu dinapịa nwa ya, onye cheji gbanwee nwa onye nke ọzọ. Onye nke nwe nwa etezi na-achọ nwa ya ọfọ ọzọ, ọ nazi anya ọ bụrụ na ọ dị na ahụ nke ọjị ịkpọrọ ya onye nke asị ọbụghị nwa ya, atụrụ anụbọ ọgụ eje na nke chief Solomon asị ha, oke nsogbu adị, weta na ụmụ ka egbuwa nwa ka enye ha ofu onye ọbụla si ebe a pụọrọ m na ya. Nke ọzọ ahụ na-abụghị ezigbo mmadụ si gbuwa dị nwa ozugbo. Ịma ihe Solomon gburu? Ngwa were na nwa aha nye onye nke aha si ka nwa aha, mgbe nwa aha too na ọ ga-ama nne m nwa, si were enye nwa aha. Ndị a na-ekwugheri sọnwụ ya, ha bụ that person, that nwaanyị aha si gbuwa nwa ahụ egbuwa. Ha si ka egbuo ụnụ ka ụnụ nwụọ, nsogbu adịrọ, eburu ozu onye ọzọ ọ dị ka ebu esi kpọrọ ngwụ. There is no problem because of desire, because ọ bụrụ na ị nwere desire, they will never put you in front of war. Ọ sịkwa gị, in my father's house there is so many mansions, because inside you there is different way of thinking, but you can never understand. Solomon marries many wives. Solomon is the temple. You marry many wives means that you have so many way of thinking inside you. Can you know that? At the end of the day, because of your desire rule you, your sentiment and emotion overcloud your sense of reasoning. You can't have anything of it. But mara amara na injin anaghị anụ ihe na-eso ozu ana. Ọ bụ ụta ka m bidoro okwu a. Ijiji anaghị anụ ihe na-eso ozu ana. Ọ kaara gị mma na isoro ndị ndozi ọdịnala maka na aka na-enye na anarakwa ngozi. Isoro chenyebere ndị na-enweghị ihe ha na-eme, ndị arụ na-adịrọ, ị na-agba ha reason why they are sick, so that gị were ha gbara onwe ka ị mara ma ihe ọjọọ imepụtara n'ụwa. Your self denial, ị nwere ike ịfụ light, were ha gbara onwe. Ama m na sọmọfọd na-ezu ochie agba ama, so wadụ izusia dị osi gbasịa ama, eji na ego private jet. Biko don't buy private jet. Ndị a nwere kansa, nye ha the money. Ndị ụwa na-atụ n'ọrụ na village nye ha the money, were ya gbara onwe. Maka the worst thing ga-eme gị bụ izusia dị osi gbasịa ama ahụ, were egoro nnukwu moto. Nwanne, ije n'ochi na anyị mana ochi bụ dangerous. Ị na-egwu wayo, ị na-eme ihe dị iche iche, nsogbu adịrọ. Ka eke esi were dat nje goro moto, nna cheki enyi ya mụ kwuru ogogo were egoro moto. Can you imagine how stupid that is? So ị na-akọwa na mụgwu aha ga-awụgide mụgwu forever and ever. Onye ikwu oruzie echi gazie mụgwu enye ezighị ego, ka ekwere, what are you going to do? Ka ihe ị ga-emezi ma ọ bụrụ na onye ha ezighị ọzọ, i were ego nke ị nwere enwetegoro moto rụrụ na village, ego abụna. What next? Ka ihe ị ga-emezikwa na ego abụna, i were ego zụrụ moto 20 million, ọ zụrụ moto 20 million, zụọ na somewhere in Lekki, ego abụ nwanne. Ọ bụrụ otu a, onye ọbụla just go to the west, all the whole actors ha niile nwere NGO, ha nwere foundation, all of them. Why? Ị ga-ajụgodo onwe gị why. M gwara gị na ndị be anyị adịbeghị civilized enough to understand, to grasp the world. Nna gị nwere ihe a na-akpọ sun court a wụ the divine divinity of the sun. Afara onye ka a na-akpọ afara, divinity of the sun. We personify this thing into villages, into people's mind, names, so that we can hide the story. All the story can never reveal your own. Ihe na-reveal here is the story of your people.
those people na-egbu gị don't mind them there. You are their ancestors. Ọ dị ka mmadụ iti nna ya ihe, nna ya bụ onye ọnụ, kedu ihe ga-eme? Unu bụ ndị Igbo, kedu ihe onye tiri nna ya ihe na-afụ n'ụwa? Ndị agha na-egbu gị, you are their father and they kill you. Onye na-eti nna ya ihe, what happened to them? Mana e nwere ka ị ga-esi akpa agwa it justifies ihe njọ ahụ. When you apply judgment in your past observation, then you bring it front to rule your future. If you apply judgment in your past observation, then you bring it up, use way to create your future, then everything will be destroyed. Before nwa bekee abịa, enwere country. How come we have thousands of tribes? Ndị Africa amara, ndị isi ojii amara ihe. Kewuru ndị isi ojii amara ihe. And ndị isi ojii na were ụdọ efi kechisie onwe ha ngwugwu o ruo echi ọpụta ọsị ọma bekee. Look at how you destroy yourself. Mmadụ eruo that is it. Ọ bụrụ onye si na ị gaghị nwee way of governance, but nwere ihe na-akpọ prevention is better than cure. Ị gaa na Congo, ha na-egbusi onwe ha ebe ahụ. Ị gaa na Nigeria, a na-egbusi onwe ha ebe ahụ. Ị gaa na Cameroon, a na-egbusi onwe ha ebe ahụ. Ịjụ ha reason why. Ị gaa na Sudan, the same thing. Ịjụ ha reason, ha na-defend a colonial boundary. Can you imagine? Defending a colonial boundary. So o nwere way nwanne na nwanne nwere ike solve a problem apart from ịpịasa onwe ha. Mmadụ ga-apụta n'ime abalị jee na village gbusie ndị mmadụ. Ọwa bekee si ha ji ebe ha ji egbuo ndị ahụ. Ha o ji Baịbụl wee jedie. Aghọtara m, because ihe na-akpụ ihe a maka ndị na-ekwu ekwu. Ịghọtago? Ana m agwa ụnụ na e nwere something lack ignorance. We lack fundamental philosophy of ancestors. Philosophy of our ancestors, the concept, ndị isi ojii ndị Africa lack ya, they lack it. And that is the source of this evil in Africa. Not nwa bekee. The problem with this problem of information, because these people anaghị ihe a na-ekwu na these people don't know it. Ndị a na-egbu gị don't know this thing na-agwa gị na they don't know it. Even nke na-achị achị sef, ọ nwere ihe a na-akụ. Legodi George Weah na-agba bọọlụ na-amara ede afa ya. George Weah was a president na Liberia. George, check all the African presidents, check their history. Gwanụ m ka nwanne check ihe niile. Ọụkwụ a ka ebule ga-eji eje ụmụahịa. Ọụkwụ a ka ebule ga-eji eje ụmụahịa biko kọrọ nọ. I want to know. Because before you na-ekwu okwu, chegodi echiche. Chegodi echiche, think for yourself once. Ọ bụrụ just ịga na Facebook na-aba mba na-ekwu nonsense. Think for yourself. Otu a ka anyị ga-esi apụ ndụ. Jụgodo onwe gị ajụjụ. Otu a ka anyị ga-esi apụ ndụ. Anyị nwere ọdịnarị ọkụ. Electricity we don't have. Mmadụ ga-aga na Facebook west 4-5 hours na-ekwu maka ụka. 4-5 hours talking about religion. Ijuzie isi ya. After these things, o nwere any information i wetere for your people to learn from apart from this thing. Okay, ịkpọsigo ụka mere nke a zuo ochi gbaa ma nsogbu adịrọ. Now as a human being, I need direction. You nwere any information to give me what to do? Do you have anything to teach me? Even though I have been misled, of course, I have been deceived, I agree. Kelly, what will I learn from you? I want to go, I want to climb up, I want to develop. Everybody wants to develop. What can I learn from you after these 4 hours, 5 hours? Nonsense. Ọ bụrụ na gị nwa na onwe gị gaa, ọ bụrụ na everyday ị na-akpọ mmadụ afa everyday nọ nso ịma ihe ga-eme nọ nso will become part of your conscious mind. Ọ bụrụ na nọ nso wee ezigbo mmadụ to you, you will begin to be a changed man. Ma ọ bụrụ na nọ nso wee ajọ mmadụ to you, you will begin to be a bad person because the thought ahụ na-ekwu create nego your reality. O change nego your way.
ejibego your energy, you begin to turn to somebody you are not because of what you see and think and say. Ndozi ọdịnala all that sun god, divinity of our ancestors, the afara, the divine and the ora. Ndị Igbo ji wee sị na ọra bụ eze, onye ka ndị Igbo na-akwanyere ọra uru. Ndị Gentile ji wee tọọ ya tọra, anyị ji wee sị na atọ ọra na ọra bụ eze. Ndị Igbo tiri egwu si ọra bụ eze, na amarago na ọra bụ eze. Ọra bụ structure. Onye nwere send the whole particles, onye nwere send the whole particles to all the whole planets. Any planet ọbụla anwụ na-acha hụ a na-emetụ hụ, planet ahụ is useless. So onye maka anyị ji wee si n'ọra bụ eze, ha wee si awapụzie afara tinyezie ra. Gịnị wụra ọsịgo solar god? Nsogbu adịrọ. Adam, the Memphis, the rising sun, ka atọ nụzi eto atum. Nwaanyị ụtụtụ, eze nwaanyị ụtụtụ, atọ nụ eto nne Chukwu, sizie na onye nwa bụzi Isis. Asizie na eke ya ozi kepra, eke ya ozi kepra, kepụta eke kepụta, asị ọ kepra. O nwere ndị na-akpa kepta, enwere saịdị Ijipt na-akpọkwa kepta, nke ọzọ eke rising sun, nke ọzọ n'ọdịda ya, ọdịda anyanwụ the west. Change all the whole languages, bugharịa isi the same thing. Ihe anyị wepụtakwara ihe na-agwa gị ihe ahụ because is in your system. No book can never tell you this thing, not even Google. Ma ihe na-agwa gị ngwasịa gị, go and do your own research, you will come and confirm. Because ị gasị emezi research ịghọta ya, ihe na-eji ekwu ya ụta ụka. So tomorrow ọ bụrụ na ị gụọ akwụkwọ somewhere agụta ya, isi so okwu ya this boy na-ekwu hey, mata ọ bụrụ ma a gwara gị na ịgụọ datịrị gaghị aghọta ya. So ihe m ji ekwu ya ụta ahụ, so tomorrow, because mma na ị nwere ike ị na-agụ akwụkwọ tomorrow, agụ across all these books, then you found out that ihe a na-agụ bụ eziokwu. Kepra, ọ ya bụ kepụta eke, ebe ahụ ka okike bidoro mbụ. Okike ụfụ ọwa anwụ, ọ na-afụ ya ụfụ, anwụ a na-afụ ụfụ. Abụọ, o kewaa n'onwe ya. Division, ọ bụ ọna chi abụọ na ọ bụ ọna bifo abụọ na atọ. Ihe niile awụcha ihe nna nna gị dobere gị edebere. The whole villages ma ogwugwuo ma nke isi ọ bụ thunder and lightning ị na-akpọ Amadioha. Ihe niile awụcha personification of this energy. Ka o si pụta ihe ọ na-arụ, everything is inside you. But all information ka hide ebe a. They hide information there for you. But only one thing. Ị ga-ama n'ụzọ ebe ị ga-eso na ọ ị mara ebe o siri pụta. Ị mara ebe o siri pụta, ị wee mara afara. Maka na afara bụ ihe a na-ekwu maka ya, the divinity a na-ekwu maka ya bụ afara. Ya ka ọ na-eji amụọ nwa baa ya afa. Ọ bụkwa mma okwuru ihe ahụ. Ihe a bụ Igbo language. Amụọ nwa baa ya afa, maka na afa ahụ abalị ya bụ principle, the rules and regulations they have to follow. Nna nwanne ka anyị pụrụ na line, what happened to us? Ka anyị pụrụ na principle ahụ, na akara ahụ e nyere anyị, akara e nyere bụ principle which they call Christ, akara ahụ e nyere anyị na-ekwe ya ebe a, ọkwa afa aba gị n'afa, akara gị e nyere gị ebe a, ọ ya dị n'akara aka. The principle rules ị ga-eso abanye gị n'afa, ewesị gị n'afa abara nwa otu ahụ ka omume ya dị, afa abara gị otu ahụ ka omume gị dị. Na enwere mgbe ọ ga-eme n'ala Igbo, idebe 5 naira ebe a, ije 5 naira ebe a, ịgacha ebe ime ịkara n'ụwa ịpụta werekwa 5 naira. Kịta na sef nwanne
ị ka na-eme ka ibin ị na-achọ ka ị na ya na sef ọsị gị na enwe na-akpọghị ebe ịgasị ike ka o ji wee were bude ga ati na you see how things change. ifuru ka ihe si wee chenji nna nwanne ọ bụrụ na ụdị ihe a na-eme anyị so o nwere ihe na-agwa anyị na enwere something dị wrong because diọkpara nwere ihe ọ ga-eme o mee anaghị agbaghara ya mana nke obere nwa mee ya agbaghara ya ọkwa ụrụ ma ndị Igbo anaghị atọrọ mmadụ ịma ihe wụ ntọwụ dajizi inyochasị ihe ọwụ na ezuru gị n'ochi ezoro wee pụọ ọ ka ntọwụ ịchọ ezoro ezo ndị abịa tọrọ mmadụ arụ kacha arụ n'ala Igbo arụ kacha arụ na sọnkọt culture ọ anyị gbawa ụmụ anyanwụ n'ala Igbo ka a na-aza anyanwụ sun culture, the culture of the sun. We follow the as otu anwụ si aga, otu anwụ si ebi ndụ. Anwụ is the light. We give birth to all of them in isi ojii ahụ ha na-egbu anyị nsogbu adị. Onye tiri nna ya ihe ndị Igbo si na ọ bụghị nwata mbọchị awụfuru ogiri akwụ, abụghị mbọchị nwatakịrị wụfuru mmanụ ka a na-eti ihe na mbọchị awụfuru ogiri akwụ, mbọchị awụfuru ogiri akwụ ka a na-eti ihe. Jee jụọ nwa bekee mgbe nwa bekee bịara ala Igbo for the first time, go and ask them ịma ihe ha kwuru n'ebe a ka ekwentụrụ ihe ha sị n'ebe a ka ekwentụrụ because ihe ha fụrụ ha emeghị expect because nwa bekee mgbe ha amaghị about this fundamental elements ha mara ya. Nwa bekee si ebe a ka ekwentụ bụ because for them ha mara ihe bụ ekwentụ, ha chekwa na ekwentụ bụ something na-egbu mmadụ. But then we have fallen. Anyị adago. Why do we fall? Because anyị nọ n'elu ebezi okomoko. A sị na nwata bunie nna ya elu ngwongwo na ngwongwo ayọchie ya anya. Nwaanyị nga gịnị mere nwaanyị nga ụkwa dagburu nwaanyị nga bụrụ na ya na-eje ịgụsịa ya ịmara ihe na-eme anyị. Ọ bụrụgodị na ịjụ n'ihe a na-agwa gị nwanne n'ime mmụọ you will regret. Na ana mmụọ ọmụnwa na-ekwu mụnwa bụ nọ nso nwa ejirika na-agwa gị rapụ ndị ara pụtara onye ara pụtara mmụọ ọkwụnụma ihe ara pụtara mmụọ ara bụrụ onye isi adịrọ mma. Ara bụ onye na-aga na different dimension. Ịpụ ha na this dimension because ọwụ ihe ahụ ya ha na-akpa ya ihe a na-ede na a na-esegasị na ihe apịrị apị ndị mmadụ na-akpa arụsị ọwụ this symbols and compass a na-esegasị a na-ejigasị eme ihe anyị ihe uche dimension ka ọ bụ all dimensions. Ife arụsị ahụ ị na-afụ ị ga-afụcha akacha line sechasa ihe n'ime all those things will code all different dimension. O nwere ebe ị ga-eme ịpụọ na dimension ịpụọ na so onye ara bụ onye mmụọ ọ bụrụ isi adịrị ya mma. So ụmụ ibe ọ bụrụ na unu ekwere ihe anyị na-agwa gị taa naanị mmụọ ị ga-regret because energy never die. Your information remains even though the body is dead and they will come back maybe mgbe ịbịazi ọzọ anyị agaghị anọzi ebe then you regret why you tinye this information in your own system because ọ ma ha na ọbanyego ilodu ha anya na system gị ilodu go forever and ever. So ifu Facebook ndozi ọdịnala or ancient wisdom ịmafelie ọ bụrụ mụ ka ị na-emegide ọgwa na study ha this thing na-egbe gị ma eziokwu ma asị ọ bụrụ mụ ka ị na-emegide. I have spoken. Ọzịkwa ntị tọọ ntị is the wisdom. Onye ọbụla ma ihe never talks too much. Ihe ọ na-eme bụ ọgịge. Ọ na-egere egere. The symbol of wisdom is the ear. And the symbol of God is the head. That's why the G represents governance. Ị na-aghọta ihe m na-ekwu? Isi that capital G ọnụ bụ ihe ahụ ebe a gbara n'ime is the mouth. The mouth have spoken. Ha sịrị na Bible that the word was made flesh
and dwell among us. Ọ sị gị na ndị katọlik ka m na-agwazi kịta, ndị katọlik si gị maka ihe a juru ebe niile. Ọ sị gị na-edu achịcha na-enye ndụ nke na-emeghepụ ọnụ ụzọ eluigwe. Ọkwa ihe ha bụ. Kedu mgbe ha ji ebe benediction by 6 o'clock? Kedu mgbe Bible sị gị na man was created? Which day? I want to know. Which day was man created? I want to know. Then you tell me the time ha ji ebe benediction. Ọ ha na-ekpe Angelus by 12 o'clock. Every 12 o'clock time change. That means every 12 o'clock we give a new birth. Ke ha na-ebe na ekpere ahụ? The angel of the Lord declined unto Mary, and she was conceived by the Holy Spirit. You see, that is 12 ribs and 12 ribs. That is 24 a day. Ihe a na-aka ntụ dat. Ndị ụmụ ndị a mere ụlọ pọpe, ịghọtara? Ezigbo pọpe ka ha mere ụlọ, ọtụ ndị be anyị ghọtara ihe a na-akọ. Ọ ka mma na iji nnọọ nwayọ wee were vidio anụnwa jee na bed gị si nwunye gị ji ego dịsa one side na ị na-abịa ka ị gere chie dis boy na-akọ. Ige distri ige ya igekwa ya igekwa ya ịma ma anụmatụrụ ga-asị ka na nwoke eziokwu. Mara ma about Igbo, mara ma na ma mara, because people, mad people, ha nọ na the other dimension. So ha na-aghọta ihe na-eme ebe a. Sometimes ha chekwa na ha na-aghọta, ha nwere ike ịpụta kọrọ gị nonsense. Onye ọbụla je na Facebook o je na nke ha na-akpọ ya WhatsApp ọsọ nwa ya kwuo maka mụnwa, kwuo against mụnwa, nwanne onwekwe ihe ị ga-eme n'ụwa ka mmadụ gara ikwu against you. Mana jụgodo onye ahụ kedu ihe ọ na-ekwu, just jụọ ya kedu ihe ọwụ, kedu ihe dabọ ime. Jụgodo ya, ọ maka na m si na ọdịnala Igbo ga-adị, ka ọ maka na m si na ewuzi na ewu achụ aja na ụmụ ewu bụ conscious ka ha bụ. Go and check ma eziokwu ma asị cheke ma ụmụ anụmanụ bụ conscious. Go and check ọ bụrụ ihe ndị a na-akọ. N'ọdịnala Igbo ga-adịkwa ọzọ, na anyị chọrọ ịkwụsị kansa n'ala Igbo. Nwanne ọ bụ ajọ ihe, ọ na-agba ajọ ihe. Agụta akpa m ndị Igbo, I don't understand them. Agụtara m, so achọrọ m I want to understand, because ọ nwere mmadụ na-eme ọ na-ekwu na aghọta ya, because mụ na onwe m enwere ka m si eche uche. Ana m eche uche na kedu ihe ndị Igbo kwesịrị ime ọbara ha uru ebe m na-eje. Ị na-emere onwe m, asịkwa m tụpụsị ihe ị na-eme. Ọbịakwana Israel again. So ka ị bịara late ha Israel na achọghịzi m ihe ekwu ihe ebe a, maka m ga-elapụta mmadụ ebe a. Ụna eme lapụta mmadụ. If you want to build your land, you can build them. But jigodo onwe gị nye example. Inside your heart, you are not ready. Inside your heart, because you don't know anything about fundamental element. Imaria, Israel knows Imaria na Kabbalist. Israel abụrụ religion or a cult. Kabbalist or Hanan check that place. Achọghị m ikwu ihe ọ mba ngalisi ikwu. So ụnụ amara ihu na-akọ. Israel is not a country. Yeah, our head office. Yeah, our head office go. So these people, man, they know about you more than you know yourself. They want to be like you, want to be like them, because you have a desire. What you have is a desire. But can you create this desire yourself? Create them from bottom of the everything in your hand. You have it there. When Israel with the name, everything in Israel, when God with the name, everything is in their land. Everything is in their land. They got it there. They turn the water, turn the desert, turn everything, turn agriculture. I just know, I chọrọ. Can we do them, practicalize them? Wow. Mmadụ si ya bụ Israel of asụsụ Igbo. Israel of asụsụ Igbo. I want to know. Mmadụ bịa nnọọ jos nnọọ bịa si ya chọrọ ịza afọ Igbo zaa ka ha na-akpọ ya zaa Emeka ọsị afọ ya bụ Mekusi na awụrụ Emeka ejaghị ka awụrụ eji ike oke si na awụrụ Okechukwu okwu ya bụrụ okwu Chukwu. Ma ihe ndị a na-akọ akpọ
nọ nso abụrụ na ọ nọ so Israel abụghị Igbo. ihe anyị bụ obi afara the court Isis Ra and El obi the Trinity. ihe anyị bụ all the Trinity ahụ ka e chenjiri to Isis Ra and El. Unu ekwesịrị ka m na-ekwu ihe ebe a ndị mbọsị ọbụla amechi Facebook a onye ọbụla amara ihe a ga-eme ebe a. Achọghị m na-ekwu destin ebe a because ikwu ihe ndị a bịa mechie ihe obi afara ka ha chenji. obi afara pụta Trinity, that is Sunkot. anyị nwa na-eme Trinity, they don't do it. anyị nwa na-eme Sunkot. Sunkot is ọ bụ anyị nọ the land of the rising sun. obi afara is a temple. Go and look the first map. obi afara wee temple, jee cheke the first map. ị ga-afụ ya ebe ahụ ọ dị ka mbe, ọ dị ka tortoise. ha kụọ ya na bịa clean ye ka ghara ịfụ ya anya. you don't want to see ya chọkwa ka ịfụ ya anya. so ọ bụ the short cut of obi afara ya obi afara. the short cut the ewepụsịrị obi ọ ya wụzibi ọwụwụ obi afara no confusion because nkwube ihe ndị amarazi edistiri na mma ihe nna ekwu na ha abịa kpachiere mmadụ ụzọ ebe a ịghọtago. so confusion all this Biafra is a confusion. obi bụ obi because ihe ahụ nna gị rụrụ na ya adịghị na be ya aha ọ si owe obi. that thing is a personification of the nwanyị. ọ personification of nwanyị bụ ihe ahụ ọ ya bụ that thing mmeri ku Jizọs n'aka. so obi ahụ ọwụ representation ọwụ onye representịrị ya obi nna ya onye representịrị ka a na-ekwu maka ya. that son o series afara that divinity ọ bụ ihe that obi ahụ representịrị ebe o si wee pụta ụwa. that obi the heart ọ ya wụ obi because obi ji ndụ. so ọ bụrụ because na a na-akpọ ya obi ọ bụrụ na ọ because of na ọ nwoke no ọnọchiri ọ represent ka a na-ekwu maka ya. ọ bụrụ ma nwoke ma nwaanyị no ihe eji wee mee ya otu aha eji akpọ ya obi n'ala Igbo because of na nwoke anaghị apụ ọ naghị anụ di. nwoke mmadụ anaghị anụrụ ya anụrụ wee pụọ. so ọ nọchiri obi nna ya ịghọtago. so nna ya rụrụ dị obi for the gods. that god aha na-ekwu okwu na ọkwa ha nke ndị nwa bekee ka na-ekwu gods will govern. onye na-agọvan dat na-ewu onye ụnụ na-akpọ ogbugbu, onye ụnụ na-akpọ eze nwaanyị, onye ụnụ na-akpọ nne Chukwu, onye a na-akpọ Mary, onye a na-akpọ Isis. they are all the same, all from A to Z. obi onye wụ obi onye wụ heart onye wụ the heart. onye ka a sị gị na mgbe ndị gboo a sị gị na energy on top of water. osimiri isi mmiri, osimiri bụ isi mmiri. ọ ihe ọ pụtara energy inside the sea. onye ka ọ na-asị orie onye bụ iri ọ ga-eri everything. 70% of the earth is water. 70% of earth is water. ọ bụrụ nwaanyị nwere ọdụ azụ, ọ bụrụ nwaanyị nwere ọdụ azụ mba. Mary kụ Jizọs n'aka. ọ ya bụ obi ahụ nna gị rụrụ ebe ahụ. ọ nna gị ahụ Jizọs, Mary ahụ bụ obi ahụ. personification ka a na-akpọ ya. ọtụtụ ndị be anyị mara na ị na-agba ha ime anụgodi esefụ ụba otu ebe a bụ otu because ọghọta ihe ya na-akọ sef ya for you can never understand it. so ụmụ ibe agbagoro bụ mpụta mbọsị ọzọkwanụ ka anyị kwekwe n'ebe anyị kwụsịrị. anyị gbawu ndị ndozi ọdịnala Igbo ihe niile a na-ekwu ekwu ọ ga-adị n'ime akwụkwọ. you will be a witness. go and ịgụgide akwụkwọ one day ị ga-agụta akwụkwọ something that looks similar. i wee sị hey so ihe aka ndị a mere because ihe m na-ebi uru esto because mma you will come across this thing one day but ị gaghị afụ ya in this way, ị ga-afụ ya in the other way. then this is pombo iri na because ọ grab go na your system, ọ dịgo na your system na so egezi ime dị pọpị na isi hey mba ịgụta ha anya ozugbo ihe ị nụrụ ebe a pịa so ihe aka ndị a mere anyị nsogbu adịghị ejidego ha. i werezie data information na rechange that onye ka information dị wee dị mma. brain work with information. if brain don't have information ihe eji wee jide nwoge na Bible bụ na enweghị information a na-agwa gị
ha dịdị bin na ị nwere infọmeshọn a mgbe ọ bụla ị nụrụ aba mmeri ịma na mmiri ka a na-ekwu maka ya, ịma na ogwugwu ka a na-ekwu maka ya, ịma na mmeri ka a na-ekwu maka ya, ịma na eze nwaanyị ka a na-ekwu maka ya. Ọgwa ha onye je ebe o si pụta ọpụta ọsị ya bụ eze nwaanyị ndị ara, onye si ebe o si pụta ọmaghị ebe eze nwaanyị, onye ahụ amaghị ebe eze nwaanyị, onye na-ekwu ya amaghị ebe eze nwaanyị, ọmara ihe ọ bụ, ọmaha na eze nwaanyị nwaanyị dị asọ Virgin Mary, onye tụrụ ime na-ejighị njọ, the holy of holies. Ọnwụ na ije na nke ndị nnukwu mmadụ ihe a na-akpọ holy of holies the holy of holies ọ ihe a na-akpọ ya, the Trinity in one God, chukwu nna, chukwu nwa na chukwu mmụọ nsọ. Mgbe ọ bụla nnụ ha na chukwu, our people their mind goes to masculine. Yes, mgbe ọ bụla ndị Bible ha na chukwu they go to masculine. But how come the proton and electron created man and woman? How come? Ọ ka anyị create man na electron ka anyị create bụ man na ebe ọ bụ nọsụsọ man ka ọ bụ ịnụ ha na chukwu ozugbo ọ bụrụ man ndị nkịtị. So ụmụ ibe, ị ga-amagodi ihe bụ orie na orie na-eri eri, ịghọtago origo ya iri ọya bụ 10 iri origo ya. So ọnyanwa bụ isi kwọ nwa mmiri ahụ ifuru ebe ahụ bụ oyi, ọ because of the temperature of the earth mere o ji wede ụtọ ahụ. Gaa na Atlantica ịnụ ihe a na-agwa gị n'oyi ka a na-ekwu maka ya. So ụmụ ibe mara na amara n'ọrụ mgbanwe ndị Igbo bụ ihe ga-evru birth to these people. Mana sometimes ị na-amụta mmadụ stubborn, you know people have stubborn children na-eticha nna ha ihe. There are some people na-eti gbuo nna ha ezigbote ilu kụọ ya gbogbo gbatuo ya n'ala. Some na-egbucha mma ha, ọgwọ nwere ndị gburu mma ha, pastọ sị na mma ha witch, ha jee ebe a tụtara ya gbuo. Yes, so ọ bụrụ na ndị mmadụ na-emegoro gị akaja ịma na ignorance because it drop prepared, because there are so many mansions in your father's house there are so many mansions here. So ọ bụrụ na if you have a judgment then you become obi afara, ewere gị mere obi the temple. Ụna ama ha na obi bụ temple, ọrụ na amara gịnị bụ temple? Israel bụ ihe omini bụ temple, don't you know? Ịma na Israel mean temple, ịma na Biafra bụ temple, you don't know? Chineke country onye ọbụla will come and talk anyhow and go. No, it's a temple of sun. Ịdị asọ onye si ebe o si pụtara akọgịrị without knowing information, ọ mara ihe ọ na-akọ, you don't know history, you don't know anything, na-ekwugịrị ịdị asọ. Then why do you touch holy something? Ịdịrị asọ ebe dịrị asọ aka. How can you touch ihe dị asọ ma ebe ịdịrị asọ? How can? Nwere ike befe irie na ekwu aka mgbe ndị ochie onye okenye ọbụla pụtaghara ojechi jepụta ọkwụ aka ya. Ịbịa be mmadụ o buru ụzọ wepụta nzu debe before weta ọjị o wepụtagode nzu, aka m dị ọcha before onye gị ihe ị ga-eri. Onye ma sọnkọt obi afara, we are the temple. Ha je mee kọpị werezie the second iru mmụọ werezie mee temple. Sị gị na ọha nwa bụ Israel etuzuru soro ha jebe ngwazie gị ịjụ, mana ị kwere nke ha na-agwa gị na ha n'ala Igbo, ha na-anụ Igbo, ndị ị na-akpọ ndị ọbrọda ha na-anụ Igbo, mana ana m eji Igbo asụrụ gị, ana m asụrụ gị ya na Igbo ịjụ, mana ị kwere nke ha na-ekwuo. Ụnụ anaghị asa the same afa, ụnụ anaghị asụ the same language, mana mmadụ ga na-asụ ofe asụsụ nji asụsụ gị kọwara gị. A sị na somebody na-aghọta ihe n'asụsụ ya, mmadụ na-aghọta ihe n'asụsụ, ị nweghị ike ịghọta ha nke ahụ kwuru ọ bụrụ nke ha gị ga-aghọta, ịghọta ha nke ahụ kwuru ọ bụrụ nke ha gị ga-aghọta. Nsogbu adịghị nche na unu kwere n'ihe a na-eme ha nye unu freedom, you are deceiving yourself. Ihe aha bụ head office ka ọ bụ, ebe a bụ head office, egbere ihe ọ bụ is head office. Unu kwere we combat is here, they will give you freedom. This is how our people think. Take ndị ba isi eche uche, ndị ahụ ndị ga-apụ ndụ nkwerezie na ha ọkwalise nwa bekee na-akpọ ihe ikposi aha iyi ikwere na ha. So ichere nwa bekee dị iche iche,
ichere nwa bekee dị iche, ichere nwa bekee iche, enwe nwa nwere Spain, nwee Italy, nwee Germany, ọ iche. Ichere nwa bekee dị iche iche. Nwa bekee nwere one head office. Nwa bekee only have one head office. Ọ nwere otu. So before na-asị na nwa bekee ị ga-ekwere na nke a ga-asọpọtụ anyị, nke a ga-asọpọtụ anyị. No one will support you. They have only one source. They have only one source. So ọ ka mmadụ iji waya nọ je gberi na-ego eze gị ọnụ. Nwere ti ebe a pụta ụzọ adịrị ya. Si ebe ahụ apụta n'ụzọ adịrị ya. Ibe ọ bụ na anyị na-eme onwe anyị akaji na-emere oke ihe na-emere onwe gị ebere. Gịnị ka ị na-emechitere onwe gị ebere? Why? Ebe ọ bụ na ngwụnwa n'iwo mma ndụ, mma the knife of God, your manual. Ọ ihe ọ pụtara manual, man is manual. Sword, mma. Ọ bụ ngwụnwa bụ mma ndụ. So kedu onye na-eche ka onye na-ega aka hu? Onye na-eje na jikwa mma nke na-eje. Onye jikwa mma nke na-eje, o jikwa mma nke iji mma nke gị. Then kedu ebe mma gị dị? Where is your own knife? Kedu ebe mma nke gị dị? Ị hapụ ya were mma nke egbupụ gị n'ụzọ. Because ịnọchiri ya ụzọ na gbupụ gị n'ụzọ na anaghị ebe ọ na-eje. O nwere his desire. His desire bụ ihe ị nwere your this resources in your land. That his desire. Ọ bụrụ na ị nweghị ike ikiri, ọ bụrụ na your desire is to defend your own people, ị kwesịrị ịgago chọọ ihe ị ga-eje defend your people. Ọ bụrụ na ya bụ your desire. Desire ya bụ ihe dị narị gị and ọ bụgo were ya because o jeje cheki ekere ihe mmeju o wetara desire. O je weta ihe ọ chọrọ, ọ nidiri were the desire were etinye n'ala. Ndị ọrụ isi bara nkwuchi m ntị every day. Do you have a desire? Yes. How do you make your desire a reality? Ibe na-ekwuchi m ntị ebe ahụ. Onye ọbụla m fụkwa dị nonsense na Facebook ma delete ya. Ọ bụrụ na ị nwere desire, na your desire is to make Igbo land a country, then you go and sit down. Mana ka ị ga-esi ebe ya. Ibe kwa na Facebook dị nonsense ebe nọ. Aka ise ka ndị agha nke ogbe agaghị kpọm dị ọda gwa. Mana ma ọ bụ ya amaghị ihe taa, ma mba echi ka ya ama ihe. Isi na nwa bekee bụ evil, mee nka. So how do you think this evil will give you this thing? Ọ iche. Ịkpọsị aha evil, then give you Christianity, then colonize us, then do this. Ha echegharịgo. Ha na chegharịgo. Have they repent? Ha ochegharịgo ajụjụ ka m na-ajụ ụmụ ibe ha ochegharịgo. Ọ bụrụ na ha echegharịgo, then what are you talking about? Ọ bụrụ na ha echegharịbere, kedu ihe ị na-ekwuzi? What makes you a human being is ability to reason. Ability to reason makes you a human being. Onye na-apụta na-akụgịrị na nonsense. Mụ ibe, aga m ekwudebe okwu ebe a echi. Kansa projekti anyị, ndị akagodo anyị mba, ndị na-anwụnarị anyị anwụnarị. Ọ ndị akagodo anyị mba. Ka anyị save good lives. Let us save lives. Ka anyị save ndị mmadụ. Ịnọdụ na Nigeria, kpọọ Nigeria nọmba na ebe ahụ na this Facebook. Ịnọdụ na outside Nigeria, kpọọ WhatsApp anyị, kpọọ WhatsApp anyị. Soro anyị rụgo ọrụ anyị na-arụ, ọrụ Mbadiwe, ọrụ akwụkwọ ka anyị na-arụ, ọrụ Mbadiwe. Anyị chọrọ inwe Cancer Research Center n'ala Igbo. Anyị chọrọ i-prevent cancer n'ala Igbo. Anyị chọrọ culture and education n'ala Igbo original one. Ọgwa ha ndị nkịtị, ọgwa ha fake, because ya forever and ever. Ọwụ na anyị know why fake, they will still come back here and cry. So ọ ka mma na anyị nwetara the best information for them, so that ha agaghị abịazi cry again. Nobody will do them nonsense again. Tourism n'ala Igbo, anyị nwere more than 20 places to visit n'ala Igbo. Ọgwụ sọsọ ndị Igbo na-evisit nsogbu adịrọ. Let ndị Igbo will provide the best security more than America for them to visit anywhere in ala Igbo. And nye ihe ọbụla achọ mee ihe achọ wee na ndị ndozi ọdịnala kwadoro akwado. Agriculture, iri ebe organic food n'ala Igbo. Irie Igbo, ịta Igbo, iche ka Igbo. Ị na-eri Shoprite, ị gaghị ada ihe a na-akọ, ị gaghị aghọta ya. Ị na-eri Shoprite, ị gaghị aghọta ihe a na-akọ, mana ị na-eri nri organic Igbo. Ị na-ekwu ihe ị na-aghọta ya. Ihe bụrụ na anaghị aghọta ya, na-ekwu ndị na-eri Shoprite anaghị aghọta ya, ndị na-ata pịam aṅụ kọstad, ata akwa, ara plantain,
eti big milk, eti powdered milk gatagbo m oru eji ọsọ na liver ya anwụ. Why na liver ga-agaghị anwụ? Look at ihe ị na-eri. Ụmụ ibe, a sị m udo dịrị ụnụ ka anyị jedebe ihe ọzọ. Anyị gbawo ndị ndozi ọdịnala Igbo. O nwere egwu nkara ịgụrụ ụlọ oge akama nsogbu adịghị ka ọ dịzi ụbọchị ọzọ. Ọ dị n'ụbọchị ọzọ anyị ga-agụ dị egwu ka ngwa ụlọ na nna ụnụ ọha kere ụwa maka Chukwu nyere ya ike eji eke ọha bụ okike ndị nkepụta. Ọya ka a sị ekepụta the symbol of kepụta bụ gị na ọkpụkọ nsị. Ọkpụkọ nsị ndị Grik ewere ejede n'akwụkwọ si scarab. Scarab ụnụ ahụ na ịga na Egyptian symbol na scarab ị ga-ahụ the scarab na ọkpụkọ nsị. So anyị ma mana ọkpụkọ nsị bụ symbol of recreation. Ọ bụ anyị gwa ji eke wee mee the symbol of eze nwaanyị na mmiri. Eke nọ na mmiri, unu ga-afụ eke nwaanyị ji eke ahụ. Ọ symbol of eke ahụ ya bụ obi ahụ unu na-afụ na be unu. Ọ symbol of eke ahụ bụ obi ahụ. Enwe ibe. So ọ bụ the eke ahụ ọ magnetism. Eke ahụ magnetism energy ka eke ahụ mean the kundalini. Ịghọtago datin ihe adị n'azụ ga ebe a. Ịghọtago ọ ya bụ the eke ya ụka cobra the same time because eke na-egwu ugbere mana eke dị poisonous mana cobra ụka poisonous. So eke aha ga-ekwere birth to cobra. So ụmụ ibe cool on down nwayọ nwayọ. Akwụkwọ ndị ndozi ọdịnala ama is reveal. Ama ndị ndozi ọdịnala na-abịa ịgụsị ya ịpụọ ndụ, ịgụsị ya ịmụọ nwa, your sperm will create a mighty human being. Ọka aka nwa gị ahụ ọka aka maka information. Knowledge is the key. Ọ bụrụ education. Education mmadụ nwere ike receive gị nye gị nonsense education. Ọ bụrụ ka ọ knowledge, right information.